Anyị enwene Chief Kingsley, Chief Akụmetụ nwa. Wee anyị enwe Ashama, enwene chief. I said it, Ashama must have chief in this time now. President was there yesterday to colonize him. Chief Akụmetụ nwa one, Ashama one, the whole Ọba. Chief Akụmetụ nwa one na Ghana. Chief Akụmetụ nwa, I'm going to his house now, rie ihe m na-eri, nwe ihe m na-aṅụ. There's celebration at his house, his house now. Let me shower and go there now. Chief Akụmetụ nwa, Chief Akụmetụ nwa, that's the chief. Ego metụ nwa, ego metụ nwa, nwa atọwa ụtọ. Hi, Chief Akụmetụ nwa Adeloya, Chief Goodwill, Chief Akụmetụ nwa ịhụdachi. Sit, sit, sit. Chief Akụmetụ nwa, go and take your own chief. Ọ dị easy. Ije nwoke dị n'ogwu.